Ndewo na ụmụnne ekene m unu ka udo chia n'ime unu n'afa Jesu amen. Ndewonu ndị agba nna, ewetelu m unu ihe ajụjụ ọnụ, ya bụ ndị oyibo kpọrọ survey, na-asị nwoke mejọ nwaanyị ọ na-asịkwa ndo? Asị na a na-asị. Ọtụtụ ndị pụta zaa ihe dị mma, ekene m unu. O nwere maka ihe nji na-ajụ ya, maka o nwere nwaanyị wetelu m akụkọ. Ọ sị na sọọsọ ya na-asị ndo n'ime ezinụlọ ya, sọọsọ ya, maka na ọ bụ onye a na-anụ anụ. Asị na ọka nwaanyị a na-anụ anụ si eme, ma nwoke mejọọ ya ọ nara asị ya ndo. Ya ọ na-eli na kpukpukpu, ọ na-anwụ na silent, ọ na-emejọ, nwoke na-emejọ, nwaanyị na-emejọ. Mana nyanwa mejọ, nyanwa na-asị ndo. Nwoke mejọọ ya, ịma onwere onye dị emefe emefe, onye ọbụla na-emefe emefe, onwere onye bụ Chukwu. Ọ bụ sọ Chukwu bụ onye dị emefe emefe. Ya bụ wee bịakọtara m akụkọ a wee sị m na ọ na-anwụkwana in silent, na-ekwe n'ihe na-eme n'ezinụlọ ya. Ọ sị na ọ na-abụ o mejọkwa dị, ọ na-ama, o jekwesị ndo, sekpuru ana sikwa ndo. Di emejọzi anya nke o ji bụrụ mmadụ, ọ na-emefu, ọ nara anọkọta tụpụta ọnụ si ya ndo. Ọ si nọọ afọ asatọ ya bụ ihe fa n'ụdị na nwunye fa nwegokwa ụmụaka, mana ọ tụpụta na ọ na-emejọlitekwa. Kama o mejozie aide na ọ gbalụ nkịtị, ma ọ bụ ọ bịakwa ịmago chakpo ya anya, ọ chakpokwu ya anya, nke akpọrọ ndị oyibo kpọ intimidation, na intimidate ya. Ịmago nya na akwa alịrị ya na-eme, ịmago nya ti na-abịa dia stress and depressed. Nya ịma na n'obodo oyibo inwe stress and depressed, a na-akpọpụ gị na that relationship, maka stress and depressed na-egbu mmadụ. Ọkwụnụ mana ọ na-egbu mmadụ, o nwere ike ọ baa gị high blood pressure, and high blood pressure na-lead to many things. Ọ na-lead to kidney failure, heart failure, ọ na-lead to ma diabetes. Nya bụ ọnwụ onye ahụ adịgo nso. Nya kafa ji atụ depress and stress egwu. Na be anyị amara ihe bụ depress and suppress, ma ọ bụ nya bụ onye ihe mere o jee nọrọ na-eli alịlị. Nya bụ depressed bụ ịmago ịkpọ nwụọ na-eli alịlị, o nwere onye ị ga-ekpesa nwuru. Nya nwere ọnụ okwu emego. Nya a kind of bully, ịmara bully, onye karịrị mmadụ ọ na-emegide. Nya bụ ịmara ihe ị ga-eme, asịkwa na culture, asịkwa na omenala, asịkwa na ịmago ọ bụkwala ihe ụfọdụ ji emegide nwunye fa. Ọ sị na ọ sị nụrụ ya ndo, o nwere mbọsị o jidekwudi ya na nwaanyị, ọ sị ya kwudie ndo. Nya bụ ọ na-aba ihe o mezi bụ na ịmago ọ chakpobi ya anya, chakpobi ya anya. Unu afụgo ya ka m jipụta jụọ ajụjụ a nwee nene. Nya bụ research survey, nke ndị oyibo kpọkwa research, kpọkwa anya survey. Wee fụkwa na ndị Igbo be anyị nwekwere ịmago fa dịkwa civilized, fa dịrọ ka ndị Hausa maọbụ Yoruba maọbụ other culture na-emegide ụmụ nwunye fa. Iluo na n'obodo Hausa, fa na-emegide nwunye fa nke ukwuu. Culture fa o siri ike karịa nke anyị. Ya bụ asị na ọnya ka eji echekwaba ụmụ nwaanyị n'obodo oyibo, maka nwoke bụ stronger sex, stronger. Nwoke nwaanyị bụ weaker. Ya bụ onye karịrị mmadụ ọ na-azọgbu. Onye ahụ ka esi echekwabekwa ụmụaka, maka fa bụkwa weaker people. Ịmago vulnerable ka a na-akpọ. A na-echekwabekwa ndị okenye. Ya bụ ịbịa na civilized world, ụmụaka ka a kacha echekwabecha ụmụaka, echekwabekwa ndị okenye, echekwabekwa ụmụ nwaanyị, maka ụmụ nwoke bụ stronger. Ya bụ abịazi ụmụ nwaanyị ụfọdụ ewezieli ya ịmago advantage wee na-emegidezi. Mana ụmụnne ịbịa obodo oyibo duto na a na-echekwabekwa ụmụ nwaanyị iji nye ịmago iyuzu na advantage a wee mebibezie ihe n'ezinụlọ gị, kama ị ga na-emezi. Ya bụ ụmụ nwoke ịbịala obodo oyibo, ị nọ n'ụlọ, o nwere onye dị emefi, maka udo mkpụrụ obi, ka udo chia n'ime ụlọ. Imejọ nwunye gị, ịlara ụlọ, ofili isi gị gwa gị na imejọli ya, ihe ị ga-emekwa bụ ịkpọ ọnya si ya ndo na-edo obi. Udo abịakwa n'ezinụlọ gị, unu dịkwa mma, unu na-akpalitekwa, unu na-epotolikwe, life a na-agakwa n'iru, ndụ a na-aga n'iru. Ya bụ ọganiru a na-abịa.
ịma na asị na ọ bụ nwaanyị nwe ụlọ abịa nwaanyị gba iwe gbalụọ ebe niile agbalụọ ịghọtago. So a na-asịkarị ọdo nọ nwoke nụbata nwaanyị mana abịazịa si na nwaanyị nwe ụlọ ịna-anya n'ezinụlọ ịfụ na ọ dị ka nwaanyị nwe ụlọ n'ezie maka na nwoke ọ mara ebe ihe na-adị ọkwa unu mana ọ mara ebe ihe na-adị unu n'anya ụmụ nwaanyị ọkwa unu ga-ekweta m na ụmụ nwoke amara ebe ihe na-adị ọ natakwara ọrụ ọnọlụ nenebe ihe nnene ya bụ tv onyonyo onenebie maọbụ kpọba egwu maọbụ mebe ibute nri olie ọ mara ebe nnudu ọ mara ebe ose dị ọ mara ebe ịmaga ihe dịka bedsheet maọbụ azịza maọbụ ịmaga ọ mara ebe ihe na-adị ya bụ ndị kwutelie si n'ọnwa anyanwụ ụlọ fakwutekweli ekwu onye eziokwu. Ma ụmụ nwoke ịma na nwaanyị ọ bụrụ nwaanyị dị nkịlịnka ịma na ndụ ya dị gị n'aka mana ụmụ nwaanyị asị akpamunu mmebi ihe enwere isi na ọdụdụ ma ọ bụ ịmago bulu uche gaba na-ajụ ihe mba eji m ekwu okwu ịma na ndụ gị dị nwaanyị a n'aka ya bụ ụmụnne unu chọọ ka ị nwee udo ezi udo ịchọrọ udo ezi udo imejọ isi ndo ahụ ọ na-ede obi ya bụ ndo ndo n'oyibo akpọrọ ya sọrị ya bụ ụmụ nwoke biko maka na ihe nji wee pụta kwubi ebu na o nwebugo onye mbụ bịa gwa m ya kọọlụ m ya onye ebu ọkọchalụ m ya na-ewu evu o nwezi nwaanyị bịa kwụzie ebe anya mmiri si kedu ihe ọ ga na-emezi na o mejọkwa osi ndo di emejọ ọnya ọ da-asị ndo nyanwa ga-asịkwazi ndo ka ezi ụdị ihe bi ya ịmago na ọ na-akwazi alịrị andị alịlị na-egbu mkpụrụ obi andị alịlị gbube mkpụrụ obi o nwere ka ọ ga-adịzi nwaanyị ahụ emebezi ihe solia andị obido mebe ihe solia dị wide ọ ga-emebi ihe. O nwere nwaanyị ga na-enye gị ugwu na nsọpụrụ o nwere nke ebe ọ ga-enyeketezie gị ọfụzie na o nwezi ka ọ dị na ị na-etekizi too much advantage. Ihe ọ ga-emezi bụ ọbịa develop wide ya bụ ọwa anya ọmanyezikwa ugwu na nsọpụrụ ya bụ ịmara ihe niile abata n'ụlọ ya bụ esemokwu nkịlịnka abata nwunye di abata ọya abata mkpụgharị azụ abata ọgamniru ana ya bụ ka anyị were na obi ofu were obi nwayọ were obi ịfụnanya wee na-eso ihe ezinụlọ ka ọ wee dịla anyị na mma. Majik dị na sọrị nnukwute majik ọkwa ịfụ sọrị ya nụnwa ihe akpọ sọrị ọ dị 4 words n'Igbo ọ dị 3 ikwukwere enye nya nnukwute okwu ga-eko afọra ka inu na enu nya bụ fancha na ụsọvụ ịmara ebe okwu anwụ aka ilid mana sọndụ ezugo wee gboo mkpa ahụ ya bụ ndo ka ọ ghara ịdị na-adịla anyị ike isi ndo ka ọ ghara ịdị na-adịla anyị ike isi ndo maka ndo na-alụ nnukwute ọrụ na-asọvụ nnukwute ihe ya bụ onwe ndị ọ na-esitecha ike ọ na-esili ọtụtụ mmadụ ike na-esikwazili ndị nna na nwaanyị anụbata mgbe a na-eme ọyị fa na-asịkwa ndo ahụ boyfriend and the girlfriend ọ research ntụ boyfriend na girlfriend mgbe fa na-eme ọyị ahụ fa na-asị ndo fa na-asị ọyị fa nwaanyị ndo fa na-esekpukwa a na-asịkwa ndo maka aba njin ka ọ wee ka na-edinekwe wee na-emekwe nke ọ na ka ọ na-atọkwa ụtọ ka relationship na-atọ fa na-asị ndo mana anụzi anụnụ bata owezie nye na na ọ bụzi ihe onwezi ebe ọ gbaga ịma mmegbuzie maka na ọ batago mụọ ụmụaka o nwere ebe ọ gbaga maka ụmụ nwaanyị na-aga fameketekwa obidient ya ịmago ina-emisuse the opportunity mgbe fa ga-awazi anya ịmara fa bekete akwa onwere onye gụgụ fa akwa na-aghọta onwere onye gụgụ ụmụ onye ga-aga obechicha akwa ịgụgụrụ ya akwa anya mmiri o jiri aka ya gụgụọ onwe ya akwa o jiri aka ya gụgụọ onwe ya akwa omeketi ụdị hadin onwe ezigbo ịmara family ga-emebizie forever ya bụ odigo hadin unu aghọtago ụmụnne ya ka m ji na-ewetara unu ọdịmma ezinụlọ ka udo na-achị onye mejọ ibie nyasị ndo onwere ihe onye siri ndo ọ dị brave onye siri ndo ma ihe onye siri ndo ma ihe ọjọọ
onye sili ndo na-emezi ezinụlọ, onye sili ndo achọrọ ka ezinụlọ ya ghasa. As long as na ịma na ọ gị mejọ, o nwere ihe a ga-aga emeche ịnọkọta ị na-ajụ onwe gị ajụjụ ifu na ọ gị mejọ, ihe ị ga-eme bụ isi ndo, ihe niile adịkwa mma. O nwere ndị gba amara asị ndo fabiazie feweli agwa akpalamagwa na-emechizie maka o nwere nwaanyị nke bịa kọrọ m si na kama di ya ga-asị ndo oluzie oje gotebelie ihe ọ na-alaik, gotebelie chikin na suya, ịmago gotebe mmịa si ya nwunye m bịa ka anyị ṅụọ mmanya nke mana ọ yara asị ndo. Ifugo ihe o ji asị ndo nke ya, ifugo ihe o ji asị ndo nke ọ si na ọbịa ọ yara asịkwa ya ndo, o mejọ ọnya ọ gbabazie nkịtị, ọ bịa si ya nwunye m bịa ka anyị ṅụọ mmanya, ya gotebezie ihe nwunye na laik debebe n'elu tebụl si ya nwunye m bịa ka anyị ṅụọ mmanya. Ọ dịkwa mma mana sigodi ndo, ịghọtago, maka o nwere ike ihe emebibe mana isi ndo ma ihe emebizina ka ọ dịla anyị niile na mma, ka anyị nwee aṅụrị ezinụlọ n'afa Jesu, amen. Unu sokwele ihe a, ọ ga-adịla unu na mma. Ka emesịa na ụmụnne, ka emesịa ndewo.